ije ụwa anyị na-akọwa n'egwu a na ife mmadụ ga-abụ ka ọ ga-abụ emelenu emelana na nke mmadụ bụ nke mmadụ maka na mgbosi Chukwu kere nwoke okele ife nwoke ga-eme mgbosi Chukwu kere nwanyị okezi ife ọ ga-abụ anyị wee na-akọwa n'egwu a maka chief nwa bụ nwanne mmadụ na-eme odumodu nke izi na nam niile wee bụziali ogulume eze mmụọ okolobịa na nam niile nụ shaman goat seller ezigbo onye ọchịchị na onye ndu nke ndị niile na-elebe ewu na Anambra steeti egwu ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ alright anyị ga-akọrọ ekita maka chief nwanne mmadụ na-eme odumodu nke izi na nam niile ogulume eze mmụọ okolobịa chairman goat seller na Anambra East local government area ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ chief nwa bụ nwanne mmadụ na-eme ogulume eze okolobịa chairman goat seller anyị ga-akọrọ maka kịta maka na ife mmadụ na-eme ka eji ekwu ya na opi dị akpọ nwoke na nkịtị nwaụna mma na-eme onye ọma eze mmụọ okolobịa nwaụna ogulume eze nwaụna mma na-eme odogwu iso n'ife na-eme abịa na dike aka iso n'ife na-eme abịa n'ije ego iso n'ife na-eme nwaụna mma na-eme na ọ bụ ifi na-eme na ọ bụ ya ka anyị na-ekwu nwaụna mma na-eme onye ọma eze ọma ọgọdalụ nwaụna mma na-eme onye ọma na ọ bụ gị ka anyị na-ekwu anyị ga-akọlụ ya ka nwaụna si bilo n'elu ụwa nọ n'ime ya anyị ga-akọlụ ya maka nwaụna mma na-eme onye ọma ka o si bido ndụ nwaụna mma na-eme odumodu nke izi na nam eze mmụọ okolobịa nwaụna nwa mama n'ọbịa ka anyị na-ekwu nwaụna mma na-eme eze mmụọ okolobịa nwaụna mma na-eme nwa mama n'ọbịa ka anyị na-ekwu mami amụrụ nwaụna na 1972 na Anambra West nwaụna nwetobe
nwanne m wetosienu wee bido primary school na Anambra West ebe a bụ ka ọ gwụrụ akwụkwọ nwanne m wee gụsịa primary school wee banye secondary na Anambra West ka ọ na-abụ nwanne na-eme ọfụma mgbe ọ na-agwụ agwọ fesi ka ọ na-agbanụ o doro ụwa niile anya na nwanne mma na-eme na o nwere isi akwụkwọ nwanne wee gụsị akwụkwọ wee chọba ọlụ nke ọ ga-alụ nwanne wee bidozie wee gbaba ọkada na Anambra West mgbe ọ na-agba ọkada odogwu nwanne na-eme ọfụma ndị ọkada niile na Anambra West ba niile wee kpazianụ wee nwelu chairman wee nye eze nwanne n'aka nwanne wee gbasi ọkada nwere ijebe wee bido afịa ji mgbe ọ na-azụ afịa ji odogwu na nwanne na-eme ọfụma o wee zụọ afịa ji ọ zụle mgbarọ na abụ ndị ọdụ ji niile were gbakọta wee jezie alụ n'ime onwebe wee nwelu chairman ndị afịa ji wee nye nwanne n'aka nwanne mma na-eme onye ọma odogwu akala aka gị bụ ọchịchị nwanne mma na-eme onye ọma wee zụsi afịa ji wee bidozi afịa ewu ọzụ ga-abịa ewu mgbarị nọ n'ime otu ọcha ọzụ ga-abịa ewu n'ime otu ọcha ndị na-ele ewu mmadụ niile ka wee chịkọta ka ọnụ wee kpọọ nwanne mma na-eme onye ọma na aba na-achọ onye ndudu na-achọ onye ọchịchị mana ọ bụ na ga-achịva nwanne mma na-eme onye ọma were ikwete wee chịvazie ndị niile na-ele ewu nwanne mma na-eme onye ọma odogwu ọchụudo nke izizi ọchụudo nke izizi alright ụbọchị tata na nwanne mma na-eme omego chairman n'ebe pụrụ iche n'ebe ọ bụ na ọ batalụ emezie nye onye isi ebe ahụ ọ bụ maka gịnị maka na nwanne mma na-eme na o nwere amamihe wee nwezi uche ọchịchị nwanne bụ onye ndu ije nwanne bụ onye ndu ọchụudo alright egwu nwanne mma na-eme onye ọma n'ọbịa ka anyị na-egwu eze mmụọ okolobịa anyị ga-akọ na ya lụ nene n'ụwa ife melerika ijela begbu nwere onye ụlọ ọma nwanne nwata nwa na m onye lolo na begbu odogwu ọ bụ enene ebe jọlụ nwanne nwata nwa na m ife melerika nne
I got corner ya lona odumodu nwanne mmanema ụmụnne niile inyere aka n'ụzọ pụrụ iche nwanne mmanema onye ọma na ọbịa ka anyị na-ekwu n'ụlọ otu o si mezie ọ bụ chief nwanne mmadụ na-eme ohurume eze mma okolobịa Sherman goat seller ọ bụ maka ya ka anyị na-ekwu maka ọ bụ ife nwoke na-eme ka opi ji akpụ ya nụ ọnwa dịzie mma n'elu ụwa ka na-emegbu ife mmanụ maka na imegbu ife mma n'elu ụwa ọra ejiri aka varọpụta elu onwesi mkpọzi anụ ezigbo nwunye ọfụrụ n'anya Ngozi nwanwune mmadụ na-eme ojendo ụmụ agbala wee bụziali osodiemakụ ọmala obi dị ya nke izizi agụ mmiri egwu oyibo asị akpọ nnu n'ụlọ ịdị mma mana ọ bụ chief nwanwune mmadụ na-eme ọ bịa sị m kene ihe maka na di gị kpataziri akụ n'elu ụwa inwe mezizie ya emezinu oje n'obi dị eke bụzi ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ mana nwa nwune si m bụzienu maka ezigbo nwa ya nụ Chinedu nwa bụ nwanne ọka nwa anyị ga-akpọ nụ nna rue nwa bụ nwanne ọkasị Igbo nke izizi na nam niile nụ mana ọ bụ dadi si kenezie inu nwa mmalụ mgbe nna nọ na mkpa ezi nwa ịdị mma mana dadi si kenezie inu anyị ga-ekwunu maka Chukwu jekwu nwanwune ezi nwa ịdị mma mana dadi si kenezie inu anyị ga-akpọnụ Chiagozie nwa bụ nwanne ezigbo nwa ịdị mma nwa mara obi papa anyị ga-akpọnụ aka Chukwu nwa bụ nwanne ezi nwa mmalụ mgbe mmiri na-agụ papa mana ọ bụ nna isi kene ihe nwanne mmanne m onye ọma nwanne mmanne m onye ọma ọ bụ gị ka na-ekwu ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ ife onye ga-abụ ka ọ ga-abụ mana anyị na-ekwu maka chief
nwanne mmadụ na-eme odumodu nke izu na anam eze m okolobịa ohulume Chairman goat seller ọ bụ nke chịrị ndị Fashion United Club nnanụ maka na ọ bụ ife itosi mana nwanne si m kpọzi anụ ezigbo nwanne ya nwoke nụ Chief Emmanuel mmadụ na-eme Bob Man mana Lagos ka ịnọzi anyị ga-akpọ Chief Mike mmadụ na-eme Mickey business importer na Lagos State anyị ga-akpọ Chief Joseph mmadụ na-eme akụfesie ọdazialawo nke izizi anyị ga-akpọnụ Ikechukwu mmadụ na-eme anyị ga-akpọnụ Aloy Chips mmadụ na-eme Chief Contractor na Anambra West anyị ga-akpọ Ada mmadụ na-eme Mama Chinedu Adakụ anyị ga-akpọnụ ezigbo mama ọbịa mma mmadụ na-eme oje n'obi dị nke izizi mana ọ bụ odumodu eze m okolobịa ogwulume na ọbịa si m kene unu maka na nwanne mmadụ abụrụzi ọhịanụ mana nwanne abụrụkwu enyi onwe bụzi aka o si menụ ọ bụ ya ka anyị na-ekwu n'egwu a nwanne mma na-eme onye ọma nwanne mma na-eme anyị si gị dalụ nwanne mma na-eme onye ọma eze ọma ọgọ dalụ anyị si gị dalụ mana Chief si m kenele elu ndị nne na ya na-adị na mmanụ Chief Boniface Ilegbuna aka eze nke izizi na Anamududu keke ọsị m kenen Chief Amaka mmadụ na-eme onyele ngịga nke izizi na Anamududu keke mana Chief odumodu ọsị mkpọzi anụ Chairman Udoka H. Grade Ude Dibia Obinna mana ọ bụ Chief Simuke na ihe o anyị ga-akpọnụ Chief Frank Anatogu Nwakibia 1 na nam ninenu mana ọ bụ Chief nwanne odumodu na ọ bụ ya Simuke na ihe o anyị ga-akpọnụ
nnaka agbata kolibolo nke izizi mana ọ bụ chief nwanwudo odumodu eze mma okolobịa na-esi m kene yo anyị ga-akpọzinụ nzedigwe ịgbanugo alụsị anamụ anyị ga-akpọ chief Ikechukwu dom omekanya nke izizi na nam anyị ga-akpọ chief Ndubude Akizọba Ndu best mana ọ bụ chief Odumodu nyasi m kene yo anyị ga-akpọnụ chief Paul Nnaluo ọwali Igbo mana Odumodu si m kenezie inu Sunday Okosh onye ọma dị mma o mana mmụeze na m ka isi ejezi anyị ga-akpọ chief Chiduba Ajani ọ dị n'akpa nke izizi na nam mana Odumodu si m kene inu anyị ga-akpọ chief Anthony Nneke ezigbo onye anamụrụ mana Odumodu si m kene yo anyị ga-akpọ Honorable Victor na Nando onye ọma eji eje mba mana ọ bụ nwa nwụrụ Odumodu si m kene yo anyị ga-akpọ Honorable Aka Jesus mana Glory kisi ejezi mana ọ bụ Odumodu si m kene yo anyị ga-akpọ Honorable Hyacinth Udoba Ochilozuo 1 mana iyore kisi ejenu anyị ga-akpọ chief Nnamdi Adụnọ ọbata oge nke izizi na nam niile ezigbo onye afịa building material anyị ga-akpọ chief Nnamdi Okeke Ezeagbo Ọchịlọzụ ahụ anyị ga-akpọzi chief Idechie mandate Anamnet mana Lagos branch Kenozi anyị ga-akpọ chief Ngesine Nzegwu Ogwesili Mgbọra mana Odumodu si m kenezie inu anyị ga-akpọnụ chief Ignatius Ndụba Chinyelugo nke izizi mana Odumodu si m kenezie inu anyị ga-akpọnụ Igwe George Egwalọ Ọbagwutu n'ọba mana Odumodu si m kenezie inu anyị ga-akpọ chief Idi Egwu
eze dibịa mana nze m ogbe ka isi ejezinu anyị ga-akpọ onye kwelu Nwachukwu omego nke izizi na Anamu mana ife ọbụla ga-emene n'ụwa nwaanyị dịrị ya ma enwe n'isi o nwesị m kenezienu mama ejima ọchịla ọzụwa na Guleri mana ọ bụ nwa nwunye mmadụ emesi m kenezi unu niile maka na ife megburu mmadụ mma n'elu ụwa ọnwụ ka o si mezienu ije nwa nwunye mma na-eme onye ọma na ọ bụ ya ka anyị na-ekwu nwa nwunye mma na-eme nwa nwunye mma na-eme eze nwa gwulume eze okolobịa odumodu nke izizi na Anamu nwa nwunye gwulume onwe bụrụ ka o si men kọrọ ọgwụ ogwu ikelele ọgwụ ife onye ga-abụ ka ọ ga-abụ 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 ife onye ga-abụ ka ọ ga-abụ